nwanne ọ ga-adịrị gị na mma biko ike agwụkwana gị biko kwube Chukwu gọzie gị ememo nna ememo ọ ga-adịkwara m na mma I receive na ọ ga-adịrị m na mma because hey ife anya m fụrụ ọnụ m aya akọchala ya akọcha n'obodo a ife anya m fụrụ ọnụ m aya akọchala ya akọcha n'obodo a sị na onye njem ka onye isi ahụ ejego m afụgo m ejegokwanụ m afụgo m hey a sị na ndị be anyị bụ ndị elili n'obodo a eche na Igbo dị clever enough Igbo abịagodo na asị m ọ bụrụ na ndị Abakaliki iwe wekwana unu ọ bụrụ na ndị Abakaliki so akpọ kwurikwuri a na-ezuzu ide nzuzu ịmago by our side na ndị Abakaliki a na-ewefa nọ ndị mgbu na fa enwe ife fa pasta nke a bụ ma ndị Anambra o ma ndị Imo steeti o ma ndị Enugu steeti ma ndị Igbo mfiru na fa bụsịsị guy ka a na-elizi feli n'obodo a na-elizi feli hey ụmụ South na-elezi ndị be anyị eri na-elezi nwoke Igbo makwa ife bụ Igbo bụ guy na ebu guy eje America Igbo ka ọ ya bịa ka ịlụọ Igbo alụkasị anyị mana abịazila ebe a Igbo dịsịa soft ka bread a na-elezi Igbo eli nwoke Igbo ka nwaanyị ka otele South na-elezi eli ịbịazi obodo nwaanyị asị na obodo ikpu gbakasa left and right ikpu front and back ikpu kasara ebe niile ikwụsị okwu ike ịchọgodu ha na-ayọ gị ayọ anọ m ome m n'anya nke a bụrụ na mmadụ si mụ ọ na-ayọ nwanne anyị nwoke nke bụ na nwoke abụọkwa mmadụ nwaanyị o agadi nwoke abụọkwa mmadụ nwaanyị mana ọ na-ana iyi n'obodo a mana ọ bụrụ mmadụ nwaanyị ọ na-ana iyi na saịdị nke ya style nke ya ka o si na n'iyi because ọ lapụ ụmụazị na Naịjirịa ma nwunye ya nọrọ obodo a na-asakarị onwere ife okwere eme onwere ife onwe ike imenwuru onwe ya na wasịkwa na anaghị okwere ana mana ọ bụkwa mmadụ nwaanyị mana onye maazị ma ọ bụkwa ka ife kedozirie ọ nọ n'ebe a na-anwụsi Igbo nabasị ya na okwere ana mee nke acha ọ nọrọ late 50 ọ na-asakagharị sote na nwunye ya echegide na Naịjirịa nwunye wee nwụrụ so ọ bụ onye iberibe na side ya godo ịghọtago so mana anọ m nwaanyị a na-ejekwu nwaanyị obodo jekwulie na-asị ya papa you say you don't want something are you sure you don't want something so no since I know you never ask something you mean that you don't want something ọ na-ayị ayo ọ na ọ chọrọ ife ka ọ na o nwere ife ọ chọrọ nwatakịrị bụ sọ mma mana ịmago na otele isi ka fabụ n'ife fabụ nọ iyormonju ọ na-ayọ nwoke asị ya na ọ chọrọ something ịghọtago na ya chọrọ si amụbụrụ m ntụ asị ọsị m kedu ukwu onye ji wee mee something ọ na-aje na ọ ma ife ọ na-aje na ihe ọ na-aje ya bụ ka ọ pịa anya ọkụ ife ka obodo si na n'iyi ya ka ị batalụ bụrụ ụmụ akwụna na-azụ n'akwụkwọ nursing school na-azụ different school ti nwata akwụna na school na-azụ ya n'akwụkwọ ma ụmụnne gị nọ Naịjirịa na-ata afụ ịbịara ibute ego iwerezi ego nke ịtatara afụ na-azụ ụmụ akwụna n'akwụkwọ hey Igbo eligo na-eli n'obodo a afụrụ m ebe cleverness ndị Igbo dịsi ndị Igbo na n'iyi n'obodo ọya na aja ifere na-emegbugo m ị na-azụ nwa akwụna n'akwụkwọ mụsigolu nwa biko fa na-amụsịrị nwa onwere fa ncha niile na-amụbere nwa even from 15-14 years fa ebidogo mụsịa ihe niile ha ya amụ ị na-azụ ya na-azụ nwa ya na school ebe ị bịara ibute ego iwere nke ịtata n'afọ na-espend kwe n'isi fa Igbo na n'iyi n'obodo a kedụzi ike ị bịara ibute ka ọ na ịmara nọ ike ka ị bịara obodo a ibute ọkwa ike ka ị bịara obodo a ibute hello ọkwa ike ka ị bịara obodo a ibute ka ị bịara imezi gịnị ka ọlụ m ka mmalụ unu chara ine na n'iyi ndị ala